Ndị diọkpala na-ata ahụhụ nne ịmalụ reason and diọkpala anụnwa na-ata ahụhụ nne nne ya na-anwụ n'oge. Welu uche calculate ihe na-ekwu. Welu uche calculate ihe na-ekwu. Tupu diọkpala ataba ahụhụ nke rinne nne ya anwụgo. Diọkpala wee tawa ahụhụ. Ịmalụ ibe na-ebute ahụhụ diọkpala na-ata. Ịmalụ reason o ji bụrụ na majority diọkpala na-ata ahụhụ too much. Mana the other siblings, many of them na-aga n'iru. O nwere ndị bụ na afa niile na-ata ahụhụ. It's because of ike na-akọ mama gị ọkọ. Mami ya ike na-akọ. Ama m na ike ji emotion. Hey mama gị, o nwere esi na abụ mama ya tele atọrọ ụtọ. Mba. Remove emotion from tradition maka ogbughe gị. Wepụ emotion from tradition. Wepụ sentiment. Tradition is not here to favor you or to favor your mother. Okoko, what put emotion from tradition? Obulu na nne na agba n'ilo ma ebu nwa Diani, son of the soil. Your father gote riegota. Your father from Biambia. Lucy from Obodo. Nne gị na-agba n'ilo, ọ ga-eme gị affect. For the fact na nne gị ejere mee confession n'obi ndị ichie, ọ ga-emegide gị affect. Most especially the ọkpala. When your mother is cheating on your father, ebe ọ ga-esi wee ka gị njọ bụ na ịma alụ zochie ka okwu ga-esere. Ma ọ bụ na ịlụ ọbụla your mother so much. Gekwentị. When your mother and your father separated, or not included, but as a man, you stop eating whatever thing your mother is bringing home from the boyfriend house. Or the boyfriend, they got orange. Hey, mommy, I say no one of you can can but you but you age. You don't get you well, or you walk away making introduce on a yaka. Not yana wow. Now introduction all the melody. Oh, put a banana na boy, I'm okay. Ilachana, as in okay. For the fact you are man enough. Ilachana oloma. Ilachana anything oji we nata. Na be nyen okay. Nti on the kwa. Ntege inanuku yi. Remove emotion. Sentiment is not in tradition. Kedi mebuwa gisi we malo. You need to keep wagisi. Keep a sentiment and emotion. I don't know tradition. Tradition be me or cooking. I don't know sentiment. No, I abuse the women. My husband first cheat. That's why I cheated. Omodo nwanyị call gi ye na selenya na dia. Nwanyị call gi ye na selenya na dia. Ogbagi na odi emejole ya. Nwanyị na ada emejo na emefe ka baba. Emefe kababo. As a male child, ibulu nwanyị, ibe ọbụla ị na-anata enyi gị nwoke. Nwa gị toputegolu, nwa gị to onwe ebe bụ, ọ bụrụ ndị anụnwa akpụ nọ ngụnwa na azụba. Nwa gị toputegolu bụ na ọzụba gị ọnwụ ya, inyezini ya. Nwa gị toputegolu, lugolo oge ịzụ ọnwụ ya, inyezini ebe ị na-anata enyi gị nwoke. Ọ ga-egbukwu ya. Ọ ga-useless kwu ya. Ọ ga-vandalize kwa akalaka ya. Ma ebe vandalize, o je na akalaka ogbupụta ihe ọma niile dị na akalaka ya. So many first son na-ata afụfụ tata maka na mama ava na-cheat on their father. Your mother cheated, that's why you are suffering. O ye je na obi je ya ayo. O ye jeje yo ndị isi ahịhịa e ga-egbu ewu ka ibe gị wee gaba. This is a bitter truth that we don't want to say. I like nne gị. I love my mother. Ọ na-egbuga ọ na-atọ gị. Ọ na-egbuga ọ na-atọ gị. Ibulu first son na-ata ahụhụ. Ọ bụ na ị ga-ejeje eme nye mana e need ka ọ confess ya.
ka o kwupụta sị na nya melie mgbe nwa ka ejezie yọọ ndị mmụọ ka ba gbayalị ka egwe ka ibe gị gbanyalụ. Nwaanyị nọdụ na di, ọ wee nọ na di ka m na-ekwu, agwụgwa gị sị gị ọ dịghị included onye separate with di ya. Ọ bụ na di gị dị iche nke nwe ahụ ebuli iche. I'm not talking about you. I'm not talking about you. Mana ibe mgbalụ gị bụ your male children, female children, iwe ike inye bụ ebe ọ bụ na ọnwa gị ibe gị kapa bụ onwere ihe ọwụwa we to do with them. Mana your male children, protect them. Protect ebe helizina ya ya natala enyi gị nwoke helizina ya. This is tradition for you. And igwe na mụ na ide emomena na nke abasa ndị na-eme omena na so many people ji wee na agbafu from omena sị na anya achọrọ ime omenala. Ịgbata nwaanyị ọsị gị na anya achọrọ ime ya maka gịnị na ọ chọrọ ịsọ come to all this. Maka ịmalite oge ewelu mma gị kịta ebia maọbụ nwaanyị esi aja confess eto ndị be di na o mere so ten. Ịmalite oge eweli nya meleba niile ji wee n'ụlọ ụka onye gbatara okwu omenala sị gị mbakwa maka gịnị. Normally the rules and laws law dị n'omenala rinne o rinne and ndị ọ bụ chọzili ka ba metụ omenala adopt ha na-agwazi gị ndị ị ga-ewepụ nke iwepụ ụlọ nka wepụ ụlọ nka and so many villages ewepụsi ya ka o si utuo ndị onye chọrọ ịbata ka ọ bata ka iwepụ nka husband cheat nwoke nwunye gị gbaa n'ilo nya jelu ka ọ eweta ewu egbu onye na chi gị maọbụ na obi ndị ichie wee yọọ ayịyọ ọ confess ejikwa ọnụ ya confess ọ bụkwa gị eweta ego ewu a ọ ya ejeje yọta ego ewu ọ bụzi na ngụwa chọrọ iweta mana ị ga-eme ya n'ụdị nzuzo n'ụdị na onwere ebe ọ esi wee weta ego welu dachi mmadụ iweta ego dachi mmadụ si ya na ọ nwere onye ga-abịa ya onye ego onye yọọ ego nya dachi anya ka ị na-ewe na ego anyị ya dara ejesi ya mgbaji egote egwu igote ewu ama nnabata ya na onye nwere eje weta ego ga egote ewu ya bụ iwere ike iwere ego adachi mmadụ adachi onye adachizi anya ojezi eje gote ama mmewọta this is the way ị ga-eji wee mee ma ọ bụ na ọ fụrọ kama ị ga-eli nri nwụrụ